ụka nke 20 n'oge na-adanyeghị n'emume afọ nke 3 na-arụ ụka. Igbo Catholic Community ji obi aṅụrị ekene ezinụlọ anyị niile na ndị ọbịa niile nọ n'ime ụlọ ụka n'ụwa tata na ndị niile nọ ebe dị iche iche n'akụkụ ụwa niile anyị na ha ga-achụ aja Mass tata. Na aja nke Mass tata, ezinụlọ nwanna na-enye Chineke ekene na-asị happy birthday n'isi Nicholas Okechukwu nwanna, na-ayọkwa ngọzi Chineke n'isi ya. Ezinụlọ Paulinus na Obiageli ume na-enye Chineke ekene na mgbu akwa nke ha na-etigara Chineke ka o si aza ha ya, wee na-ayọkwa ka o si etu a na-aga n'ihu. Ndị prayer line maka mgbaghara ma nke anyị hụrụ anya ma nke anyị ahụghị anya, ka Chineke bụrụ onye ọgwụgwọ n'ime ezinụlọ ha na n'ime kọmuniti anyị nọ n'ime ya. Tony na ịma ike bụrụ na-enye Chineke ekene n'isi Fada Jude Umeobi, onye nke mere mmemme ilota mgbe o ji bụrụ ụkọchukwu nya orukwu echi 18th, oletekwa ụbọchị eji were nwa ya. Ndị Daughters of the Holy Spirit na-asị congratulations, na-asịkwa happy anniversary to Father Jude Umeobi, ka Chineke nyekwa ya ọtụtụ oge bido kịta ọ na-elota mgbe eji wee chi ya ụkọchukwu were na-aga n'ihu. Ịma na Tony Ikebru na-enye Chineke ekene n'isi Bọni Ezechukwu na n'isi Munachimso Ebunọnụ, ndị nke na-elota mgbe eji were mụọ ha, were na-ayọkwa ka Chineke na-agọzi ha na-edu ha. Ezinụlọ Ọgamaka na-asị happy birthday, na-ayọkwa ngọzi Chineke na amara ya ka ọ na-agọzi Bọni Ezechukwu, onye nke na-elotekwa mgbe eji were mụọ ya. Adaobi Ezeagwụla na-enye Chineke ekene n'ụzọ pụrụ iche n'isi di ya bụ Mike Ezeagwụla, onye nke gbara 72 years, arọ 72 nyaa, wee na-ekene Chineke ka o si tie mkpali okwu arọ wee na-ayọkwa ọtụtụ arọ n'ime ndụ ya. Ezinụlọ Ọgamaka na-asịkwa congratulations, wee na-asịkwa n'isi Fada Jude Umeobi, onye nke na-eme mmemme mgbe o ji wụrụ ụkọchukwu lotere enyi ya, wee na-ayọkwa ka Chineke na-agọzi ya na-edu ya n'ọrụ nke ọ na-alụ. Oge Ekenta na-enye Chineke ekene na-ayọ Johnny Mercies maka ndị niile ya eje mmemme ịkwa mamụ ya Teresa ugwu anyị, were na-ayọkwa ka mkpụrụ obi Teresa ugwu anyị ka o ziri ike na ndokwa. Bọni Ezechukwu na ezinụlọ ya na-enyekwa Chineke ekene maka ngọzi ya n'isi ezinụlọ ya, were na-ayọkwa ka mkpụrụ obi Rita Amụma Ezechukwu ka o zuru ike na ndokwa. Ezinụlọ Udoji na-ayọ maka mkpụrụ obi Joe Udoji. Chi gọziri Chukwu na-ayọkwa maka mkpụrụ obi Barbara ihe na-eti. Pat ndị Igwe na-ayọ maka mkpụrụ obi mama ya Theodora ndị Igwe.
doni na ịma ike unu na-ayọ maka mkpụrụ obi Emeka Ifemeje onye nke nwụrụ nya na be anyị Naijiria, ka mkpụrụ obi ndị a niile anyị kpọpụtara nwụrụ anwụ, ka mkpụrụ obi ndị niile kwenụ gara aga. Onye isi nchụaja na aja nke maasị anyị tata bụ ụkọchukwu Remi Udeze. Kịta ka anyị niile kwụrụ ọtọ were aṅụrị n'okwukwe tiekọta ọnụ na okwukwe. Number 15. No name under heaven by which man is saved except the name Jesus. Kamchi anabatanye niile na Jamisa. Nke iri abụọ n'oge na-adaghị n'emume. Okwu a na-agwa anyị n'ụbọchị nke taa site n'onye amụma Jeremaya bụ nwere Chineke ndidi kwụọ aka atọ n'ihe ị na-eme. Ele ọchịchọ anaghị gị. Ekwuhiele ọnụ mgbe ndị nọ mara gị gburugburu. Etinyere Jeremaya n'olulu mana o nwere mmeri n'ihe niile. Ka gị onye nwe nkonyere mụ na gị aka nye anyị ike na ume na amara iji merie ndị niile bụ ndị iro anyị n'ọgụ nke anyị na-alụ nyere atụmatụ ajọ mmadụ n'ebe anyị na-arụ ọrụ, n'ebe anyị na-azụ ahịa, n'ebe anyị na-agba mbọ n'ụzọ dị iche iche site na Kristi bụ Onyenwe anyị. Anyị na-arịọ Onyenwe anyị dịka ọ na-agwa anyị n'ozi ọma na ya bịara ọ bụ iweta udo, ọ bịara iweta ntịsa, ọ bịara iwetinye ọkụ, ka ọkụ nke Onyenwe anyị ga-etinye n'ime anyị bụrụ ọkụ nke anyị ga-eji merie ọnwụnwa niile na atụmatụ ajọ mmadụ site na Kristi bụ Onyenwe anyị. Aja misa bụ maka ọdịmma gị na anyị niile n'ebe a na mmadụ niile bụ ndị yọrọ aja misa.
ka anyị kpọgezie ebumnuche anyị ndị ọzọ. Iji kwadozie onwe anyị nke ọma maka ihe onye nke dị asọ ka anyị kweta na anyị emehiela site n'ibupụta njọ anyị gaa. Mere anyị ebere, mere anyị ebere, n'ihi na anyị emehiewo. Nna mere anyị ebere Chukwu.
ọtụtụ mmadụ ga-anụ ya tụọ ya egwu, ha ga-enwekwa nchekwube na inwe nnukwu. Na nwa ogbenye na onye nwe anyị na-echere m, gị bụ enyemaka na nzọpụta m, Chineke m, atụfukwana oge. Ihe ọgụgụ e wetara n'akwụkwọ ozi edere ndị Igbo. Ebe ọ bụ na anyị nwere ọtụtụ ndị akaebe dị otu a gbara anyị gburugburu, ka anyị wepụ aka n'ihe ọbụla nke na-adọghachi anyị azụ, ọkachasị nke na-achọghị ịhapụ anyị aka. Ngwanụ ka anyị werekwa ntachi obi gbaa ọsọ nke chere anyị n'ihu, ka onye ọbụla ghara ilefu anya ebe Jesu nọ, n'ihi na ọ bụ onye ndu anyị n'okwukwe, bụrụkwa onye na-eme ka anyị zuo oke. N'ihi ọnụ nke ahụ echebere ya n'ihu, o jiri ndidi dị ahụhụ nke obe, n'agbanyeghị ihere nke ịnwụ n'elu obe. Site ugbu a gawa, o were ọnọdụ n'aka nri nke ocheeze Chineke. Tụlienụ n'obi unu otu Jesu siri kwụrụ chịm mgbe ndị njọ busoro ya agha. Unu ga-esi na ya ghara inwe obi ịda mba site n'ihi obi esighị ike n'agha unu na-ebuso njọ. Unu alụbeghị ọgụ nke ịkpafu ọbara na ịnwụ anwụ. Okwu nke Oselo. Hallelujah.
Chapter 12, 49 to 53. Jesu gwaramanzi asị, abịara m ịmụnye ọkụ n'elu ụwa. Olee otu obi ga-adị m ma a sị na ọkụ ahụ ebidolarị rewe gidigidi? Enwere mmiri Chukwu a ga-eme ọnụma juru m obi ebuka. Obi ga-adịgide n'arụ wee ruo mgbe ọ gafere. Echere na m bịara iwetasi udo n'ụwa. Ana m agwa unu, mba, kama ewetara m nkewa. N'ihi na site ugbu a gawa, ezinụlọ ga-ebili megide onwe ya. Nna ga-emegide nwa ya nwoke. Ezinụlọ ga-ebili megide mmadụ abụọ. Mmadụ abụọ ebilie megide mmadụ atọ ndị ọzọ. Nna ga-ebili megide nwa ya nwoke. Nwa nwoke ebilite megide nna. Nne ga-ebuso nwa ya nwanyị agha. Nwa nwanyị ga-ebuso nne ya agha. Nne di na nwunye nwa ga-anọ n'esemokwu. Nwunye nwa na nne di ga-anọkwa n'esemokwu. Oziọma kụziere ụwa. Ka anyị si n'oziọma anyị nụrụ nweta mgbaghara nke njọ. Oziọma nwere a lot of reactions of eziokwu. Otu abụọ, nna na nwa ya nwoke nwee nghọtahie. Ndị nne ga-eburu agha mee gị na-ebịa. Nwunye nwa na nne dị ka nakwa n'esemokwu. Amaghị ihe na-eme na be gị. Amaghị ihe na-eme n'ebe alụrụ gị na ebe ịlụrụ di. Mara okwu Chineke niile ga-abịa na mmezu ite. Jeremiah 1:12 says, I look forward to the fulfillment of my word. Na o butere gịnị agha? Gịnị bụ agha? Agha nke ọkụ. Ọ bụrụ na na-abụ steeti ma o nwee ezi Chineke, ebe ọ bụla tụla gị hụ, ebe ọ tụla gị na ị ga-ahụ. Ma o nwee bụ ezi Chineke, ebe ọ bụla tụla gị hụ. Oh,
Mana ndị atụkwasịkwuru
ga-etibie na-agbaba afa na-ebube mmadụ kwụwa aka ha ọtọ ka ọtụtụ ọnwụnwa na-abịa. Ka a na-echere echiche ọjọọ, ka a na-akpara nkata ọjọọ. If you go to Syria 2:1 following us again, ọ bụrụ na ị ga-abụ nwa kwadokwa onwe gị nke ọma fanọdị maka ihe mmegide, maka ihe nkọcha, maka nkata ọjọọ, maka ebubo, maka nkwutọ, maka asịrị. Kpọrọ m asịrị, e nwere asịrị nwa asịrị nwago ute. Ebe a dị emere, e nwere asịrị nwa gịnị? Anụrụ m ebe asịrị gbago ute na-anọ. Akwụkwọ ebe mkpọrọ ahụ. Ya, mgbe ọ na-eji aha gị eme ihe dị iche iche, mgbe obi ọma gị tọ nọrọ bụrụ obi ọjọọ, gịnị ka ị na-eme? Mgbe akpọrọ aha mmadụ ọ bụrụ aha ọjọọ, gịnị ka ị na-eme? Mgbe ị hụrụ onwe gị dị ka Jeremaya n'ụbọchị nketa, gịnị ka Jeremaya a na-echere ya echiche ogbugbu nna na onye a ga-egbu ya, gịnị ka o mere? Onye bụ si Jesu ahụgburu n'obe, gịnị ka o mere? Gịnị ka o mere? Onye nọkọtara all of a sudden gị kpọwa ya asị, gịnị ka o mere? Onye a ị kpọrọ asị na enyi ọ kpọrọ enyi gị asị ma ọ kparịrị enyi gị, gịnị ka o mere gị? Gịnị ka o mere? Kedu ihe bụ the fault of Jeremiah? Kedu uru iri tere? Ebe tinyere Jeremiah na-apịtị, ụlọ m ya nwe apịtị. Apịta nọ na-emere ka ụna gị aghọta ya. Ebe a dị eme, ịmụ afọ ọnụ nwere ma bịa wee mere ka ị nwere ike ichefuole ya. Ọ dị ka ị ga-amasị ihe nwa apịtị. Ebere ebe tinyere mmadụ iji megide ya. Ọ ya mere ọtụtụ mmadụ na-agagide gafuo iji megide mmadụ. Ọ sị gị wepụ aka enwe n'ofe tupu ọ na-ara aka mmadụ. Oliver Tibogo ọ ya tiri egwu live biri ka mmiri kwe onye azọ n'ụwa zọ ụwa ga-abata n'ọbụla biri iro mbiri iro ibiri ka mbiri kwe ya eziokwu biri ọ ga-ezu mmadụ niile. Ya bụ ụmụnne, ozi taa bụ gịnị? Anyị na-eme otu. Mgbe ị hụrụ nwanne gị na-adịghị emetụ, call his attention. Don't go extra mile to bring him or her down. Onye hụrụ ya na di ya nwere otu nghọtahie ha, bụrụ gịnị? Bụrụ an ambassador of peace. Mgbe ị hụrụ mmadụ abụọ na-enwe nghọtahie, onye bịakwutere gị as a good friend, agaghị iji open up to him or her. Si ya legodu. Osi otu a jụrụ gị ọnụ, bụrụ secret ahụ ị gwara ya maka onye ọgịnị ya, gaba ebe ahụ gaba gịnị na gịnị isi gịnị ka gị na Nneka na-enweta, isi gị nna nwaanyị ahụ, isi gị nna ọkpọ gị kpọrarị ama ndị a na-eze. We are working for God and your instrument is on fire. To walk before him and be blameless. Remember, we are all created in his own image and likeness. Of Genesis 1:26. You are a reflection of him. Psalm 8 and Psalm 144. Singing take his breath. He returns to clay, and his plans for that day come to nothing. Yeah, without God of John 15:5, we are nothing. Yeah, because you're given little opportunity or you are favored than others. Onye a ga-anapụ position, onye a ga-etinye na position, nke ga-edictate isi onye na-ekwe n'ihe nkwuru achụpụ ya.
Amen and amen. All this persecution. Remember Psalm 34, 18 to 20. Onye ezi omume n'ihu buru ibu. Mana n'ime ha niile Chineke ga-eme gịnị? Ga-anapụta ya. Many are the trials of the just man, but in them all the Lord will rescue him. Eli ebe Chineke nke Jeremiah nọkwa. Ebe ka ọ nọ. Mgbe a na-eke Jeremiah ga-eme gịnị? Keke ebe ka Chineke nọ. Ebe ka Chineke nọkwa mgbe Jesu nọ n'afụfụ ya. Ebe ka ọ nọ. Onya nwa ka o ji wee bụrụ ihe kwesịrị ekwesị na ọrụ ọma gị will always speak for you. If you go to Revelation 14:13 or say ọrụ ọma ha ihe eji echeta mmadụ bụ ọrụ God ga-esite n'ihe ọma ndị mere wee lụọrọ gị ọgụ. Remember, ọ bụghị gị ka ọ dịrị to fight your spiritual battle, even your physical battle. Remember, the word of God says the battle is of the Lord. Ọ bụrụgodo ori na a na-akọtọ gị na ị na-agafe nọ ga-eji aha gị asị asịrị. Mee ntị gị nọ ya, hand them over to God. Remember 1 Peter 5. Also, cast all your burdens unto me, I will take care of them. The battle is of the Lord. Ị hara Chineke ọ lụọrọ gị ọgụ, ọ ga-emegide ndị iro gị. Ị hụ na ebe mmadụ na-achọ mmadụ okwu, chọọ gị okwu gị gba nkịtị, dọọ gị aka gị gba nkịtị, i were gịnị ịgba nkịtị, gbagbuo ya, the person will be uncomfortable. Amen and amen. Ọ ya bụ ọkụ a na-etinye n'ime mụ na gị. Ọ sị ya bụ ọkụ na-ere. And ka ọ masị onye nwe m iwepụtara gị a friend like a Abedmelech. Akwa ịhụrụ ya? Ọkwa ebe ahụ ha gara to condemn Jeremiah. Bụkwa ebe Abedmelech gara to bring liberation. Oh, yeah, 2 Corinthians 3:17 ji sị mụ na gị, wherever the Spirit of God is, ebe ahụ ka nwere onwe na-adị. Always walk with grace. Ụwa aka gị ọtọ nwa Chukwu. Echerele mmadụ echiche ọjọọ. Echegoduru gị echiche ọjọọ. Ejikwala ihe ọjọọ wee kwuo ụgwọ ihe ọma. Remember 1 Peter 3:17, ọ sị gị were ihe ọma mere ihe ọjọọ. Ka Chukwu kpọlitere gị onye nkwuchite okwu. Ka Chukwu kpọlitere gị. Remember Isaiah 54:15, also because they have not gathered in his name, he will scatter them. Remember, Chukwu na-alụlụ ndị nke ya ọgụ. That is what happened if you go to Zechariah chapter 3:1-5. Joshua bụ onye ụkọchukwu, mana gịnị? The devil was by the right hand of Joshua accusing Joshua before the presence of God. Ndị mmadụ, I want some people they evil. O nwere ndị wụ ndị ọjọọ. Ị na-aghọta ihe m na-ekwu? And ụfọdụ ndị ha bụ ndị ọjọọ ha kaala ya akara. You know, in John 16:33, Jesus in the world there are persecution. Ndị mmadụ ga-akpọ gị asị. Ndị mmadụ ga-emegide gị. Mana ọ sị gị gịnị? Oh ya mere, if you go to Matthew 5:11-12, ọ sị ndị nwegidere ndidi, the second reading, ndị nwegidere ndidi ruo n'isi njedebe ka a ga-eme gịnị? Ka a ga-azọpụta. Chukwu ma na ihe ị na-eme aka gị dị ọcha. Mana ọ na-enwe ndidi ka ọ maragodi otu ebe ị ga-enwegide ndidi mee gịnị ruo. Remember in Isaiah 53, ọ sị dị nwe n'anyị nke otu esi ekwu ya na nsụ Igbo, dị nwe n'anyị nwegidere ndidi ruo n'ọnwụ, bụrụgodo ọnwụ na gịnị ruo n'ọnwụ n'elu obe. Mana o ji sị by his wounds of Isaiah 53:4-5, by his wounds we are here. And 1 Peter 2:24, by his wounds. Oh yeah, with this baptism he's talking of. Oh yeah, bụ ọkụ a. Ehun ebe a na-agba mmadụ aka ntị ọ na-achị ọchị. Ehun ebe a na-agba mmadụ egbe ọ na-achị ọchị. That means o nwere spirit nọ in you that is above the world. A na-achụ gị ka achụgbuo gị mana igwe ya. A na-eme ka ewepụ gị mana ikwere mwepụ. Who is fighting for you? Allow God to fight your battle. Maka na ọwụ ebe niile ha tinyere ụkwụ ka ị ga-etinye. Ọwụ ebe ihe niile ha mere ka ị na-eme. Ya bụrụ m nne m na Kristi, ka ịrịọ na onye nwe anyị ka o nyere anyị aka. Ka ihe a onye nwe anyị, we have come to be renewed. We have come to be refreshed.
It is not easy. You know, it's not an easy road. We are traveling to heaven. For many are the tons of marriage, tons of jealousy, envy, and where born are the wrong. Name Marama, you work with Ndiro and the Marama. Echirochi, you went Ndiro and the Nachiochi. Ebaramoto, you went Ndiro and the Nabamoto. Emoromo, you went Ndiro and the Moromo. Omoga graduates and I went to Zibono. Ndiro. Kiyo Magina Pawanya Candino Gina Megini. E Mama, Queen a peppery home. Kiyo Magine Buani Boo. Ki Indiro Gina Megini. I got Jesus Macandino and Yaji home. No. Corono give me away home. What Pakani Hojo. God will continue to bless you. And will make you. Remember, I am just say if you go to Psalm 104 verse 30, or say, he make you and rekindle in them the fire of your love. Oh, yeah, I mean, if you go to 2 Corinthians 3:18, or say, those who are there before him, they are renewed from one level of glory to the beginning to the next. Your anointing is being renewed. Your patience is being renewed. Your righteousness is being renewed because it's not by power, it's not by might, it's only by the Spirit. Of Zechariah chapter 4, verse 6. I don't know why you can you magid also megini ronisin jerebe. Get already distracted by enemies around you. Get already distracted. Nande segi, you will not make it. Get already distracted. Nandi nechegi. Remember, 1 Peter chapter 5. Also, the enemy, the devil, 8 to 9, is prowling around like a roaring lion, looking for someone to eat. Also, again, stand up to him, strong in faith. Stand up to him. Even if for would devil, or war once, or war men can, stand up to him, strong in faith. Kachuku napotara Jeremiah, napotagi. No lula, mamma bolule emeregi. Or baby homa in eme, or be homi mere, or be homas in Nigeria, or bomunegi hanachuarigi. Remember a lot of things. Back home, I want one kidnap or one mastermind there. Got woman there. Got woman them. I never hear there. When you want to porogia, making world. I go a story at Chiga, Manaka Chineke, Lorogo, Kaburu in the Barry Bookie, Kaburu in the Sinoga and the Reganama, Kaburu in the Negenegi Georgia. Kaburugin de na moroganya. Kaburugin dojo na bani moya chwaja megidegi. Ona na otia na ekwu ihe. Kaburugin echiche ọma gị niile. Ni mere empowerment izoro ndị mmadụ ọbụrụ ihe ọjọọ. I remember one day nala somebody gave me something. Sị ka m nyere ya ụmụnne ya. I'm not going how many minutes. So, I'm nyere ya ụmụnne ya. Ya sị m Inye we ha biko ekwekwene ka onye amara ego ni nyere onye ekwekwene ka onye amara ego ni nyere onye nsi afọ what one asem father e ga ya ghọta nsogbu ebe niile maka na onye achọpụta na nke enye ka nke ya nsogbu ịhụ na ihe imega n'obi ọma gị ha ma afụfụ ihe na-ata mana ịhụna ka ihe ọma gị ji bụrụ ọgụ ịhụna ka ihe ọma gị ji wụrụ nlụsasị ịhụna ka ihe ọma gị ji bụrụ ọgbaghara ka Chukwu nnapụta gị n'aka atụmatụ ajọ mmadụ ma mee ka ị bụrụ ọkụ na-ere ere maka otito na mbuli elu nke agha Chukwu n'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka anyị kwụrụ ọtọ. Ekwe m n'otu Chineke. Na ndị anaghị ahụ anya ya n'otu Onyenwe anyị Jesu Kristi sotu nwa Chineke mụrụ na mụrụ tupu ụwa atụ ụwa niile. Chukwu si na Chukwu, ihe si n'ihe. Ezi Chukwu si n'ezi Chukwu. Amụrụ ya mụ, emeghị ya eme, ya na Nna bụ otu.
na maka ihe nzọpụta anyị siri n'eluigwe gbadata, o were ahụ na Virgin Maria site na mmụọ nsọ ọ bụrụ mmadụ, abịa kpọgbuo ya n'obe n'ihi anyị n'oge ọchịchị Pontius Pilate. Ọta ahụhụ, ọ nwụọ, elie ya, o bilitere n'ụbọchị nke atọ, akwụkwọ nsọ si kwuo, ọ lagoro n'eluigwe nọrọ n'aka nri Nna, ma ọ ga-abịaghachi ọzọ n'ebube ya ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe. Onye ọchịchị ya na-enweghị njedebe. Ekwe m na mmụọ nsọ, onye nwe anyị na-enye ndụ, onye siri na Nna na Nwa pụta, onye a na-esekpuru na-etokọdo ya na Nna na Nwa, onye si na ndị amụma kwuo okwu. Ekwe m n'otu nzukọ nsọ Katọlik na Apọstọlik. Ekwupụta m otu baptizim nke mgbaghara njọ. Ana m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndị ụwa ga-abịa. Amen. Ekpere nke ndị kwerenụ. Ngwanụ ka anyị ji n'ezi obi rịọ Chineke ka onye anyị amara nke nkwudosi ike nke okwukwe iji wee nwee ike ịgbọ ka ha nọgidesi ike n'iso ụzọ nke Jesu. Anyị arịọ gị nwere anyị. Chineke nke igwe na ndị ebere, Chineke nke igwe na ndị ebere. Na mgbe ochie ka ha dezie nkewa ha, anyị arịọ gị nwere anyị. Nnabeze eluigwe na ndị ebere, Chineke nke igwe na ndị ebere. Onye kere ụwa na ndị ebere, Chineke nke igwe na ndị ebere. Asamụkwana Chineke nke igwe na ndị ebere. Asamụkwana Chineke nke igwe na ndị ebere. Maka ndị na-enweghịzi ebe obibi n'ihi ụgani, mmiri otito na ọkụ ọgbụgba ma ọ bụ ọma jijiji, ka ha chọta ike iji wulite ndụ ha, anyị arịọ gị nwere anyị. Eze n'igwe na ndị ebere, Chineke nke igwe na ndị ebere. Onye na-enye ndụ na ndị ebere, Chineke nke igwe na ndị ebere. Asamụkwana Chineke nke igwe na ndị ebere. Asamụkwana maka ezinụlọ kewara ekewa na esemokwu, ka Kristi were ọgwụgwọ na ịdịghachi na mma gọzie ha, anyị arịọ gị nwere anyị. onye na-agọzi ụwa na ndị ebere, Chineke nke igwe na ndị ebere. Onye na-enye ọnọdụ na ndị ebere, Chineke nke igwe na ndị ebere. Jide asamụkwana Chineke nke igwe na ndị ebere. Asamụkwana Chineke nke igwe na ndị ebere. Maka ndị niile gbakọrọ n'oche nri a dị nsọ, ka ha bụrụ ụzọ nke olileanya nyere ibe ha, anyị arịọ gị nwere anyị. Onye na-enye onye na-eme ebere na ndị ebere, asamụkwana Chineke nke igwe na ndị ebere. Asamụkwana Chineke nke igwe na ndị ebere. ya ọbara anyị, o Chukwu arịrịọ, ka o wee meghere anyị ọnụ ụzọ nke n'igwe. Anyị arịọ site na Kristi Onyenwe anyị. In 161.
dịka onyinye anyị ji agbanwụta onyinye nke kacha mma site n'ịhụnyere gị onyinye nke a ị nyere anyị, mee ka anyị nata onyinye nke bụ gị onwe gị site na Kristi Onyenwe anyị. Onyenwe anyị nọnyere ụlọ, welite n'obi unu elu, ka anyị nye n'ụdị nwanne Chukwu anyị ekele. O kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi ọrụ dịrị anyị na nzọpụta anyị, na anyị ga-enye gị ekele oge niile na n'ebe niile. Ọ na-adị nsọ Chineke ji ike niile nsọ gị, onye dị ụwa sọ ụwa site na Kristi nwa anyị, onye jiri ihe ebere o nwere maka mmehie mmadụ were kwe ka mụọ ya na Virgin Maria. Ọ gbapụtara anyị n'ọnwa ebighị ebi site n'ọnwa ọ nwụrụ n'elu obe, bịa sikwa na mbilite n'ọnwụ ya nye anyị ndụ. N'ihi nke anyị na-eso igwe ndị mmụọ ọma niile nke n'igwe na-eto ebube gị oge niile n'ukwe na-asị: Ndị nsọ ezie sọ gị na-edonye dum nsọ, anyị na-arịọgide onye ndị a nsọ site n'ịkwụkwasị ha mmụọ gị, ka ha wee ghọrọ anyị ahụ na ọbara nke Onyenwe anyị Jesu Kristi, onye mbụ o kwetere ka etinye ya n'ahụhụ ọnwụ were achịcha, ka ọ na-enye ekele na otito nyawa ya, nye ụmụazị ya na sị: Ejangwa gosi membericha n'anyasị, o buru iko nsọ ka ọ na-enyekwa ekele n'otito nye ụmụazị ya na-asị: naranụ m ka aṅụ ọnụ ya unu niile, ka biko nsọ nke ọbara ka ọnwando uru debi ebi n'ime mmadụ, ka e were gbaghara njọ ga na emenụ nke ha na ncheta gị. Ihe omimi nke okwukwe na-egosikwa mbilite n'ọnwụ gị, Onyenwe anyị. Na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ ya, anyị ehunyere gị achịcha nke ndụ na iko nsọ nke nzọpụta. Anyị na-ekele gị n'ihi na ị kwere ka anyị dị mma ịkwụrụ n'ihu gị na-efe gị. Anyị juma na-arịọ ka anyị bụ ndị na-anata ahụ na ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Na cheta nzukọ gị ga-zuru ụwa niile, mee ka ịhụnanya gị jupụta ya. Gọzie Pope anyị Leo na Bishọp anyị Gomez na ndị ofufe ọlta gị niile. Chetakwa ụmụnne anyị ndị ji okwukwe gaa n'ezumike nke ọnwụ.
kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko mere anyị niile ebere ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu na ndị apọstụl na ndị nsọ gị niile ndị mere uche gị n'ụwa were keta ndụ ebebe. Ka anyị sorokwa ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu Nna ji ike niile, nsọpụrụ n'otito niile, site n'ụwa tụwa niile. Ebe nyere anyị iwu na-enye ndụ, anyị abụrụ ndị ji nkụzi nke Chineke wee zụọ, ka anyị were nka m obi kpee na anyị nọ n'eluigwe. Anyị tata gbara mmehie anyị gara, ka anyị si gbara ndị mmehie anyị, ekwana ka ikpe na-abanye. Zọpụta anyị na-arịọ gị osepụla ụwa na ajọ ihe niile. Were ebere nye udo n'oge nke anyị site n'ihe aka ebere gị, ka zọpụta anyị na njọ oge niile, anyị wee gbanaha nsogbu niile. Were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi gwara ndị apọstụl gị, udo ka m na-ahapụrụ n'udo nke m ka m na-enye unu. Enekwana anyị na njọ anyị gaa, kama n'okwukwe nke nzukọ gị. Nye ya udo na-edikọ n'otu ka uche gị si chọọ. Gị bụ onye dị ndụ na-achị ebi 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 ebi. Udo gosipụla ụwa dịrị unu mgbe niile. Nyeritanụ ibu unu ekele nke udo.
leen nwa atụrụ nke Chukwu. Lee dị nwa anyị Jesu Kristi onye na-ekpochapụ njọ nke ụwa. Ha nwere isi ọma bụ ndị ha kpọrọ n'oriri nke nwa atụrụ Chineke. Ore ahụ n'ọbara dị nwa anyị Jesu Kristi chekwa anyị ruo na ndụ ebighị ebi. $160. $160.
166. One, 4, 6. O sacrament most holy. Nigerian review. Onye nwe anyị site n'ihe ọgbụgba ndụ nke a imeela ka anyị keta oke n'ime Kristi. Anyị jizuma narị obiọma gị ka ime ka anyị site n'ihi ya n'elu ụwa
bịa keta oke n'otito ya n'eluigwe ebe ọ dị ndụ na-achị ebi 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 ebi. Anyị nwere obere ọkụ ole ma ole nke bụ maka ndị confirmation classes. Ọ ga-ebidokwa Saturday, August 30. Ọ ga-ebidokwa Saturday, August 30, 10:15 to 12 noon. All the confirmation candidates, you are starting again your classes. It begins on August 30, 10:15 to 12 noon. Tata bụ ụbọchị ụka nke ịtọ n'ọnwa Ọgọst maka Thanksgiving anyị na-eme ikene Chineke maka mmụọ jara onye ọbụla n'ime anyị otu ọbụla obodo ọbụla otu niile dị na parish anyị zonu niile dị ebe a ezinụlọ ọbụla anyị nebanye onwe anyị anya enwere ọtụtụ ihe ọtụtụ ụzọ anyị esi were kelee Chineke. Ọ bụ ya ka anyị na-egosi anyị emego ya ụbọchị izu Sunday izizi n'ọnwa anọ anyị fụrụ ka ọ dị. Anyị emegide taa n'izuụka gara aga anyị fụkwa ka ọ dị nke taata bụ izuụka ịtọ ya. Ọ fọrọ izuụka abụọ n'ọnwa anọ anyị emechaa anya 2 more Sundays. Ụbọchị ikpeazụ ya bụ August 31. Ọ bụrụ na anyị ka na-eche 2 more Sundays anyị akwụsị. Septemba emeke sure na ndị niile kwere nkwa dị iche iche na ha kwụrụ ụgwọ ha. Abanye Ọktoba ụka izizi anyị agba rizọt ka anyị ghọta. Anyị nwere izuụka abụọ fọrọnụ. Ụbọchị ụka ọzọ Ọgọst 24, ụka na-esoghịnụ Ọgọst 31. I hope na o were anya. Anyị maalụ na ọ bụ mbọ niile anyị gbalụ parish anyị nọ n'ime ọ bụ ya ka eji elekọta ya anya. Chukwu gọziburu anyị nye anyị ụkọchukwu kwere kwenye na anyị nwa wee ruru anyị na-aga. Anyị na-ekwuzi anya n'ụlọ ụka nwa amara ihe na-eme ifu ka o cheziri were oge gbara ọtọ. Ọ bụ na ike agwụbago anyị, ọ bụ na parish e nyere anyị na anyị achọrọzi ndị na-achọ ya erikakwa. Ọ bụrụ na ndị diocese bi ebe a n'anya ndị ọba anyị na ha, ọ bụrụ na ofu onye bata n'ime ha tata echi ha nche eju ebe a achịkwa ya ebe a. Ya bụ anyị ka na-anọ n'ụlọ dịka anyị enwetaghị ihe na onwerozi ebe a bụba anyị. Ha na-achọ ka ha si abata ebe a. Ụnụ ma ndị na-ekwu ọ bụrụ ndị be anyị asị ndị panya ha na-achọ ka ha si abata ebe a, mana o si wee dụ ofu onye n'ime ha abataghị ebe a. Echi na nwanne echi anyị akwapụ ebe a. So anyị nọrọ ebe a na-eghere ebe niile oghe. Oge ụfọdụ ị na-afụ onye nke ya abata o jezie nzukọ ha na-asị ha na ndị a na ọ dị ka ha adabago mba. Ọ bụ oghere ụzọ ka anyị na-emeghere ha ka ha were bata. Ha bata ebe a anyị nọ na Sicilia ha bụ ihe mere anyị. Ha bataghị ebe a echi nwanne echi maka ha ya nọ ebe a ụtụtụ, ha ya anọ ya abalị, ha ya anọ ya mgbede abalị. Anyị ha ya na-agba mbọ n'ụzọ abụ n'ụzọ ụnụ na-akwarapụwa ka anyị biri ya n'obi.
Charles Igbo n'ebe a. Charles Igbo oke unu n'anya Maazị Igbo n'onwe ya ma mụ ya arapụ n'ụlọ n'izu ụka anụ agwụrụ agwụ. Anyị malụ ka anyị si eme ma mgbe ọ na-agwa m ya Chiọma nwere ewu mama ya anwụ ha tata mgbe a na-akpa ya na mụ ya nọ anwụgo nke bụ dị ọkpara tọrọ ya bụ ụkọchukwu Fada akabego okenye n'igodu mamụ ya mana ya nwaka na-ebe akwa. Biko anyị malụ ka anyị si agụgụ ndị otu anyị ka anyị gbalụolu ya mkpu akwa n'ụzọ abụ n'ụzọ. Daalụ. Ndị tata bụ ụbọchị ha na-abịa ụka ebe a ha kwụrụ ọtọ. If today is the first time you are worshiping with us here, please may you stand. First time worshipers. Oh, tata bụ aka. Ka anyị kụpụrụ onwe anyị aka. Anyị jiri ohere a were na-ekene anyị niile ndị niile na-agba mbọ n'ụzọ dị iche iche. Anyị wee na-ekene ụkọchukwu kara anyị ụka si be anyị were bịakwọ mgbe o jiri bịa ike dị ya. Anyị wee na-ekene Fada Remi Udeze ka anyị kụpụrụ ya aka. Were na ayọzie ego ọha na-eghere nri gịnị na-eme ya agụụ na-egbu ya. Ụkọchukwu anyị nye aka o letekwara mgbe eji chie ụkọchukwu. Ama m onye letere m, ama m onye kpọrọ ya na fon, ama m onye na-esere ya tie ya aka n'azụ. Ka ya akwụkwọ ọtọ ọ bụ eziokwu mana anyị na-akịta anyị lụzọ echi bụ birthday ya. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, dear Father Jude. Happy birthday to you. Fada daalụ. Ọ bụrụkwa na anyị kwere nke a ya jụụ echi ịkpọ ya na fonu ma anyị hụ ya esi ya happy birthday. Ịtazi ana m akpọnite maka baza nke anyị ji wee nọrọ onye afụ nkata ewepụta gị ya ọ na-eche anyị akpọnite Maazị C.Y. Omak. Nwaanyị na nke disi ya bịara ọ na-afụ nwoke bụ anyị ma ede ọ na-ajụ oyi. Nlepụ anya na parking lot moto dị ebe ahụ. Ma na-asụ wow.